Ụtụtụ ọma nụ. Isi nke isii, Dimkpa taa akụ. N'ime ụlọ akwụkwọ Chude ha, ezumike adịghị. Ahụ mgbaka dị ebe niile. Ụmụ akwụkwọ na-enwe mgbaka ahụ. Ihe na-arịa ha juru obi. Bọrọ abọrọ. Amaghị nke a ga-ekwu hapụ ibe ya. Ụmụ akwụkwọ ha sị na ụgwọ akwụkwọ ha dị ọnụ nke ukwuu karịchaa nke ụlọ akwụkwọ ndị ọzọ. N'ime ya, ha na-arụ ọrụ ka ịnyịnya. Ọ dịghị ihe eji eme ka obi dị ụmụ akwụkwọ mma nke ha nwere. Nke a mere ụmụ akwụkwọ ahụ ji sị na ha ga-enwe ọgba aghara n'ụlọ akwụkwọ ha, ka ọ ga-abụ ndị na-achị achị bịa igba ọgụ ahụ onye akọsara, ma ha kwadochasị na ọ ga-abụ nwanne echi. Onye isi ụlọ akwụkwọ ha bata n'ụlọ ọgbakọ ha echi, ọ jụọ ha ma ha ga-emezikwa ihe ha na-akwado ime, o rie onye ọbụla ọnụ. Ihe emeela ugboro abụọ. Ụmụ akwụkwọ ha wee mara na ọ bụ oke bi n'ụlọ gwara nke bi n'ọhịa na azụ dị na ngịga. Ejirila ya chụọ ọtụtụ mmadụ n'ụlọ akwụkwọ, ma egbukata nchi ọfọ naanị otu. Ọ ga na-atarịrị nri. Chude so na ndị emere isi ilekọta ụmụ akwụkwọ anya n'ụlọ ebe ha bi. Oge ọbụla ha kpọrọ nzukọ maka ndị otu ha, onye isi ụlọ akwụkwọ na-anụ ihe niile ha si, onye ekwukwela, onye akakwala. Ọ dị otu onye ọ na-abụ ọnọghị, ihe ha kwuru anaghị ehi mmiri. Ha enyochaala ya anya mara na ọkụ dị ebe anwụrụ si apụ. Mgbe ha chọrọ, ha wee mara ebe mmiri si aba n'opi ụgbọgịrị. Chude na ndị otu ya wee kpọọ nzukọ, ma ha agwaghị onye ọkpa atụrụ ahụ. Wee kwekọrịta na ha ga-eme ọgba aghara, ma ha mechaa ya, onye isi ụlọ akwụkwọ agaghị ama ndị bụ ewu na ndị bụ atụrụ. Ha jere kpọte mmadụ ole na ole na ndị otu na-eso ha n'akwụkwọ, gwa ha ihe ha chọrọ ime. Mgbe ha niile ṅụchara iyi, mmadụ niile wee tinye isi ha n'otu ebe tụwa aro, maka na atụghị aro gawa ọgụ na agbaja, ndị jere agaghị alọta. Nke abụọ, ha kpachapụrụ anya ịhụ na ọ dịghị onye ga-agba ha ama ihe mere na mpio ọkụkọ emee ebe ewu na-arahụ. Ha nọrọ ala tụlewe ihe niile ha bụ n'uche na o nwere ike imebi ọgba aghara ahụ, ka ọ ga-abụ Dimkpa tachaa akụ ahụ ichere ya. Ọ dịghị ihe ọbụla ha chọpụtara aghara inwe onye ga-atụrụ aro ka a ga-esi mee ya, maka na ndị niile a kpọrọ bụ ndị elere anya wee ghọta. Ọ bụghị anụ na a na-akpọ ụbọ onye ahụrụ apanye ya ụbọ n'aka. Ha họpụtara ndị ga-eje mee ka ndị nkụzi ha ghara ịpụta ezi, họpụtakwa ndị ga-eje mee ka ndị na-esiri ha nri sie nke kacha ibe ya mma. Ndị ọzọ fọrọ afọ bụrụ ndị ga-eje na be onye isi ụlọ akwụkwọ ha gbara ya egwu. Otu onye si na egwu na-atụ ya bụ na ha bido ọgba aghara ahụ, ụkọchukwu bi ha nso ga-abịa ikwuru ha okwuchukwu. Ma ọ bụrụ na ha anụghị, o je kpọrọ ha ndị uwe ojii. Otu nwatakịrị nna ya na-arụ ọrụ uwe ojii wee sị ha na abịa n'ihe gbasara ụkọchukwu, na a ga-ezipụ mmadụ ole na ole ka ha jee kpọọ ntu n'osisi, lie ya n'aja dị n'ụzọ esi abata n'ụlọ akwụkwọ ha, ka ọ ga-abụ onwe moto chọrọ ịbata ma ọ bụ pụọ, ntu ahụ ga-amapụ ụkwụ ya. Nke abụọ, ọ sịrị ha na ọ bụrụ na ndị uwe ojii abịa, ebido kwere ha ukwu obodo Naijiria, ha ga-akwụ otu ebe na-ele dịka omenala ha si dị ruo mgbe e kwebiere ya. N'ihi nke a, ụfọdụ n'ime ụmụ akwụkwọ ga-eketa ọrụ ikwuchi ụzọ esi abata ụlọ akwụkwọ ha, chere ndị uwe ojii. Mgbe ha tinyere isi, ebido kwewe ukwe ahụ, nke ga-eme ka ha kwụrụ otu ebe ruo mgbe e mechara ihe a chọrọ ime. Mgbe ihe ndị a ga-ebido, ụmụ akwụkwọ ga-esi n'ụlọ ebe ha bi chụrụ ndị isi ha ọsọ. Ha eje dị onye isi ụlọ akwụkwọ ha n'aka, ka ọ ga-abụ achọwa ndị mere ihe ahụ, ka a ghara ịma na ọ bụ ndị isi ụmụ akwụkwọ soro ụmụ mmụọ gbuo, soro mmadụ bịa mgbarụ. Ma emechaa jụwa ase, ha ejide n'aka na ndị ma agaghị ekwu, ndị ga-ekwu amaghị, maka na aka nri amaghị ihe aka ekpe mere. Mgbe ha tụchara arụ a, ha wee si onye ọbụla
jee rahụwa ụra. Ụtụtụ echi, onye ohi kwa nwanne ya ndị ihe ha na-efu abịawa ụlọ akwa. Tupu achaṅụ akụọ n'ụtụtụ, ụmụ akwụkwọ bịara wụọ Chude mmiri ebe ọ na-arahụ ụra. Chude wee gbapụ n'ezi were ọsọ gbagawa na be onye isi ụlọ akwụkwọ. Ndị na-achụ ya ọsọ amaghị na ọsọ si ka a chụwa ya, were ụtarị na-achụ ya ka ha nweta ya pịagbuo. Ma Chude bụ onye ọsọ. Mgbe ọ gbaruru na be onye isi ụlọ akwụkwọ ha, ọ sụọ aka n'ụzọ ya. Onye isi ụlọ akwụkwọ wee jụọ, ọ bụ onye? Chude zaa ya sị, ọ bụ m, Chude, biko meghee ụzọ na ọkụ na-agba ụlọ akwụkwọ. Mgbe o meghere ibo ya, Chude ma buru onwe ya tụnye n'ụlọ ya ka tụrụ ogbe nkụ. Ọ fọrọ obere ihe ka ọ kwatuo nwoke ahụ maka na ọ bụ ngwa o mere ka o ji meghara ọdachi. Ka onye isi ụlọ akwụkwọ ha na-enyopụta isi, ọ hụrụ ndị na-achụ Chude ọsọ ka ha na-abịa, mechikwa ụzọ ya n'ike. Mgbe ọ chọrọ ka o meghee ụzọ ọzọ, oriakụ ya bịara gudo ya n'ụkwụ sị ya apụkwala ezi, ụmụ ụwa anara ya onye ya ji nọrọ ndụ. Ụmụ akwụkwọ ahụ pụrụ laghachiwa ebe ha si bịa. Onye isi ụlọ akwụkwọ wee meghee ọnụ ụzọ ya, para egbe ọnụ abụọ ya nọchie ụzọ, si ihe mewere ya mewe. Mgbe ha nọ ebe ahụ, ụmụ akwụkwọ ndị a na-elekọta ibe ha anya gbara otu otu na-agbabata na be ya. Nke ọkpa atụrụ ahụ ka ụmụ akwụkwọ jidere, tichaa ya ihe. Ọ na-achọ ịnwụ maka na ha ma na o so n'ihe na-eme ha. Ụmụ akwụkwọ agbaala ebe ndị nkụzi ha bi gburugburu. Ha ekweghị onye ọbụla pụta ezi. Onye nkụzi chọrọ ka ọ pụta, ha sị ya bakwa n'ụlọ. A dọrọ ha aka na ntị, ha ekwela ka otu onye nkụzi a na-akpọ Udechukwu pụta ezi, maka na ọ pụta mara na ihe ha kwadoro emebiela. Ụmụ akwụkwọ hụchara ya n'anya hụ ebe ọ zọrọ ụkwụ. Nke ọzọ, olu ya na-atọ ka ogene. O kwuchara ha okwu, ndị na-achọ ntisa ga-achọwa idozi edozi. Mgbe nwoke ahụ na-enyopụta isi, ha dọrọ ya aka na ntị ya nwala nwapụta ma o nwee ihe o ji ndụ ya eme. Nwoke ahụ bakwara n'ụlọ ya kpọchisie ụzọ ya ike. Ndị nkụzi ha nọ n'ime ụlọ ha na-enyopụta isi. Mgbe ihe ndị a na-eme, ndị ezigara n'ụlọ ebe a na-esi nri bupụtara ihe n'aka ha, si ndị na-esiri ha nri siwe, ka ọ ga-abụ ha richaa taa, ha erighị ụbọchị ọzọ, ha eburu nke ha riri. Onye ọbụla amarara ihe ha ga-eme, ma asị oke jee jiri aka ya were azụ ole ọ ga-atalite na ngịga. Mgbe e sichara ihe ndị a, azụ dị n'ofe ekweghị ndị mmadụ sute ofe nke ọma. Ekeghị ihe oriri eke. Ihe ha mere bụ na mgbe e sichara nri, onye ọbụla jiri aka ya kwuru ole ọma na ọ ga-ericha. Mgbe nke a na-eme, ụmụ akwụkwọ a tere onwe ha unyi, tekwa onwe ha nzu, nke bụ na ihu onye ịma ị gaghị amakwa ya ọzọ, n'ihi na ndị ukwu ha kwụ ọtọ na-aga ije ka ndị nwere ịkwọ ma ọ bụ ndị nwere ụkwụ ọbọgwụ. Ha dechara ihe n'akwụkwọ, buru na-egosi ihe bụ iwe ha, buru na-agagharị na njegharị iwe ha. Ụfọdụ n'ime ihe ha dere bụ ihe dị otu a: anyị enweghị ndị nkụzi a zụrụ nke ọma. Agụụ agaghị egbu ụmụaka nne mụrụ ebe ha na-agụ akwụkwọ. Onye isi anyị ga-apụ. Anyị bịara ịgụ akwụkwọ, anyị abịaghị ọrụ akwụ ụgwọ. Mgbe ha ruru na be onye isi ụlọ akwụkwọ ha, ọ pụtara ezi ka o kwuoro ha okwu, ma ha jiri mkpọtụ kwara ya ọnụ tinye n'ọhịa. O mekatara udo, mara na udo agaghị ekpebi ya. O jee bute egbe ọnụ abụọ ya, yie ha egwu. Ma ugbu a ka ha bidoro gbawa nke bụ ọgba aghara, n'ihi na ha ma na ịgba mmadụ egbe n'elu bekee adịghị mfe. Mgbe nke a na-eme, ụkọchukwu nyara moto ya batawa n'ụlọ akwụkwọ ahụ. Ndị nọ n'ụzọ si ya na ụzọ adịghị, ma ọ tachiri obi si na ihe ọ sọrọ ya bụrụ na ya ga-aba. Ha si na ha agaghị asị ya abala, maka na ọ ga-ejekwu ihe ga-eme ya ka ọ ghara ịba. Mgbe ụkọchukwu ahụ gatere aka obere, ntu ha liri n'ala mawara ụkwụ ụgbọ ya. Mgbe o jiri ụkwụ pụta,
ka ha maara na o ruwela mgbe ha ga-atụwa anya ndị uwe ojii. Ụkọchukwu ahụ kwụsịrị moto ọzọ gawa ụbọm ebe ndị uwe ojii bi. Mgbe ihe ndị a niile na-eme, ụbọchị akpọrọla ọkụ n'ọnụ n'ụlọ akwụkwọ. Obi dị ụmụ akwụkwọ mma na ọgba aghara ha ehighị mmiri. Ndị tere ofe tetara ya nke ọma, ndị sụrụ nri sụtara ya nke ọma, oriri wee bụrụ onye ọtọghị na nkọlọ ya riri gawa. Ọ dịghị nwata akwụkwọ gbara iche. Onye ọbụla soro ibe ya mewe ihe ha na-eme n'ihi na otu onye kwụrụ odudu atagbuo ya. Ebe niile na-asụ gidigidigidi, amaghị nke bụ mkpọtụ, amaghị nke bụ egwu ha na-agụ. Ka a na-eme, lee ụgbọ ndị uwe ojii ka ọ na-abịa. Otu nwatakịrị onye Yoruba nọ n'ụlọ akwụkwọ ha a na-akpọ Ayọdele wee welie aka elu. Ndị uwe ojii wee kwụrụ ọtọ. Ayọdele na-ele ndị uwe ojii anya mgbe ha na-arịda na moto ha. Ndị a bụ ndị okpu ha na-acha akwụkwọ ndụ. Ha bụ ndị agha dị n'ime ndị uwe ojii. Ebe ọbụla ha bịara kochaa uzu, agaghị akọrọ onye ọbụla akọrọ. Mgbe ha rituchara, ha bido zọwa ije na-adị ka ọ bụ egwu ka ha na-agba. Nke a bụ ka ụmụ akwụkwọ ahụ hụ ha wee gbasaa, ma aka Ayọdele na-eweda ala. Ukwe obodo Naijiria bidoro. Ndị uwe ojii wee kwụrụ otu ebe ka osisi apịrị apị. Onye isi ha na-egbucha. Mgbe e kwechara nke mbụ, ha kwewe nke abụọ, kwecha nke abụọ, kwewe nke atọ, kwecha nke atọ, bidokwa n'isi. Ndị uwe ojii kwụkọtara ebe ahụ ụkwụ jiwe ha. Ha bịara ọrụ udo nọrọ ebe ahụ keta ọrụ ahụhụ, maka na onye mere mkpọtụ ebe ahụ ọ mara na ndị na-achị obodo anarala ya uwe kaki ya. Ọ bụ otu a ka ụmụ akwụkwọ ahụ si were mpote ede kpuchie nsị na-atụtụrụ ụdara ha na-atụtụ. Mgbe ha na ndị uwe ojii na-agbari, ọ dịghị onye maara mgbe onye nkụzi ha ahụ a na-akpọ Maazị Udechukwu ji si na be ya bịaruo ebe ụmụ akwụkwọ nọ n'ebe onye isi ụlọ akwụkwọ. Mgbe ndị mmadụ hụrụ ya ka ha ji mara na ụbọchị agbasaala. Mgbe o rutewere nso, ha niile nọrọ nwayọọ n'ihi na onye ara nwere onye ọ na-ahụ. O mewe ka anyị edoro ya. Ọ gbara ha niile nkịtị obere oge, were anya na-agwa ha okwu na-emetụ mmụọ mmadụ. O wee sị ha, ụmụ m. Olu ya metụrụ ha n'ahụ dị ka olu Ngozi si metụ Chude ụbọchị ọ bịara kpesara ya maka ihe o tiri ya. Ọ sị ha, ihe dịrị nwatakịrị o kpesara nna ya. Nwatakịrị ihe dịrị ma o kpesara ihe nna ya mewe nke aka ya, ọ gaghị ịghọ ya ahịa. Ndị Igbo tụrụ ilu sị, onye na-eme o mechaa ọ jụwa ase, ya buru ụzọ jụọ ase tupu o mewe, n'ihi na okwu agadi gwara nwata adịghị mgbe o ji aghọ ya ahịa. A sị na okenye na-ekwu okwu na-agbụ ọnụ mmiri tupu ọnụ mmiri ọ gbụrụ akọọ, ihe o kwuru ere. Ọ bụrụ na unu achọghị ịgwa onye isi ụlọ akwụkwọ, ọ bụ gịnị kpatara na unu agaghị agwa m? Ugbu a, hapụ na ọgba aghara, jeenụ kwado akwụkwọ. Emechaa, mụ na ndị na-eleru unu anya ga-atụ aro mara ka anyị ga-esi mee ka nsogbu unu laa. Okwu ya juru ha afọ, n'ihi na akpọọ ada nwayọọ ọ data ihe ọma, ma akpọọ ya n'ike ọ data ya ọgụ, ọ data mgba. Maazị Udechukwu emeela ihe nyere onye isi ụlọ akwụkwọ na egbe ya, ndị uwe ojii na mkpọ ha, na ụkọchukwu na awamanya ya, n'ihi na ọ bụghị ike mgba ka udele ji anwude okpoku. Ọ bụ eziokwu na ụmụ akwụkwọ ahụ akwụsịla ọgba aghara. Ha kwuru na ha agaghị eje akwụkwọ ụbọchị ahụ. Mgbe ha wụchara ahụ ha, ha jee n'ụlọ ebe ha na-eri nri were ihe ahụ esiri zuo onwe ha ike. Mgbe e mechara, Maazị Udechukwu buru isi ọwụwa ụmụ akwụkwọ bugara onye isi ụlọ akwụkwọ. O wee lebazie ihe ndị ahụ anya, were mma ji dewere ji, were mma ede dewere ede, were nke nwa mmụọ nye nwa mmụọ, were nke nwa mmadụ nye nwa mmadụ. Esemokwu wee laa, n'ihi na eme nwatakịrị ka emere ibe ya. Esemokwu alaa. Ụmụ akwụkwọ ahụ ejighị anya ọma jee ọgụ na be mmụọ, maka na o nweghị onye ya na chi ya dị na mma ọ chọrọ dibịa ga-agbara ya afa gawa. Mgbe ebe niile jụrụ oyi, onye isi ụlọ akwụkwọ ahụ mewere nchọpụta ka ọ mara ndị tụrụ aro ihe ahụ, maka na ihe dị ha
n'isi karịrị akarị. Ọ bụrụ na ọ chọpụtaghị ha chụọ ha chọwa ime ọgba aghara ọzọ, ha nwere ike igbu mmadụ kpochie n'ikpo ahịhịa, maka na ndị Igbo tụrụ ilu na nwatakịrị si na ọ bụghị ibu ya bụ na anyị ya, ihe na anyị ya bụ na asị ya zido ya bịa ọzọ. Ọ bụrụ na o jere na be dibịa ahụ apụghị ịgbara ya afa ndị bụ ụbụrụ kpara arụ ahụ, maka na ndị ọ na-ele anya na ha amaghị ihe mere bụ ndị bụ ya n'isi. Mgbe ọgba aghara dị, ọ na-achọ ndị bụ isi n'ezi be ya, ma ọ maghị na ọ bụ ndị ha na ya nọ n'ime ụlọ be ya bụ ya n'isi. Ebe ọ bụ na enyi anaghị ahụ ihe dị ya n'okpuru, o jere na-achọ ihe n'agụ, ma ọ maghị na ihe ọ na-achọ n'agụ dị n'owere be ya. Chude adịghịkwanụ ihe o kwuru maka ihe mere, n'ihi na ọ bụ onye eburu ohi na-agọ agụgọ. Ekele m unu. Anyị wụsawara nke tata ebe a. Isi nke 6 agwụla. Nwanne echi anyị agwụọ isi nke 7. Azụ eruola dike ala. Ka anyị na-eche ka nwanne echi na-edu, na-atụle uche n'ihe ndị anyị megoro eme, maka na aga m ajụ ajụjụ site na ndị anyị gụgoro agụ n'oge gara aga. Daalụnụ.